isi na mba anyị wee na-apụgasị na mba ọzọ gbara jebe na akwụkwọ akọ nke Guardian ị ga-agụta ya nke ọma nke ọma. Otu ka a na-ekwu Naijiria ka ọ tụnye ụtụ ya na ngalaba oke ala Naijiria dịka na ha na-arịọ nnọọ ka amakụọ okporo teknụzụ iji wee nwee ezi nchekwaba akwa akwụrụ na ya bụ oke ala Naijiria niile borders. Apụọla n'akwụkwọ akọ nke Guardian ugbu a. Abatala m kpọmkwem n'iru akwụkwọ akụkọ nke Cable. Akwụkwọ akụkọ nke Cable nwere akụkọ ugbu a. Nigeria, Ghana, Rwanda, the 20 African countries hit by UAE visa ban. Nke wee na-ekwu na n'ime mba gbakọtara wee dị 20 ndị nke nwere na mba Afrịka, ndị nke a na-ekwu na mba United Arab Emirates akwụgo ha ọmụ ma ụmụafọ ha ịbata n'ime ya bụ mba. A na-ekwu na Nigeria, Ghana na Rwanda so n'otu n'ime mba ndị ahụ. Nigeria, Ghana nakwazi Rwanda ka a na-ekwu na mba United Arab Emirates akwụọla ha ọmụ wee na-ajụzi na ọ gaghịzi na-enye ha akwụkwọ ikike ojemba visa ịbata na mba United Arab Emirates. Naira, our goal is to achieve 100% cashless economy, says Emefiele. Kemewere ọzọ, Naira, our goal is to achieve 100% cashless economy, says Emefiele. Amụma akpọrọ Naira nke ụlọ ọgbakọ Central Bank of Nigeria ji n'aka ugbu a. Emefiele bụ onye isi oche nke bụ ụlọ ọgbakọ wee na-ekwu na ya bụ amụma bụkwanụ iji wee kwalite ọnọdụ akụnụba ala Nigeria ka ọ bụrụ akwa akwụrụ n'isite n'ụzọ digital ịntanetị wee na-achụtakwazi ego cashless economy. Any candidate whose health is surrounded in secrecy should not be taken seriously. Article. Onye ọbụla pụtara ịzọ ọkwa onye isi ala nke na-ezo ọnọdụ ahụike ya ezo ekwesịghị ka ejiri onye ahụ wee kwere mkpa. Ọ bụ Atiku na-ekwu nka. Nwa hazuru mamara ihe mere o ji wee na-ekwu nka tata. Atiku na-ekwu na onye ọbụla pụtara ịzọ ọkwa ọchịchị n'ala Nigeria nke na-ezo ọnọdụ ahụike ya ezo na-ekwesị ka ndị mmadụ ka onye dị otu ahụ ntị. Agbara elu n'akwụkwọ akụkọ Cable. Abanyela m ugbu a n'akwụkwọ akụkọ nke Premium Times. Naira down to 758 naira at parallel market. Nke wee na-ekwu na ego ala anyị bụ Nigeria bụ naira na ume na ebizi ya. A na-ekwu na ike na-agwụtazi ya dịka $1 na ugbu a na narị naira 758 758 naira na azụmahịa mba ụwa. Ike na-agwụta naira na azụmahịa mba ụwa dịka $1 ka a na-ekwu na ọnọzi na narị naira 758 758 naira. Ọdịgwo Vanguard ka nọ na ya ugbu a. Nke a dabatara si breaking again. Nnamdi Kanu floors FG. Ọzọkwakwa o, Nnamdi Kanu awụọla ọchịchị etiti Nigeria n'ala. Ọ gbara ugbu a n'akwụkwọ akụkọ nke Vanguard. Ọzọkwakwa o, Nnamdi Kanu awụọla ọchịchị etiti Nigeria n'ala. N'ụlọ ikpe ha jere na nke tata n'Ụmụahịa. Akụkọ a ka na-adabata adabata. Your plans for health sector will determine our support, NMA tells Tinubu Obi Atiku. Ọ bụrụ na ịgba amụma ọrụ gị n'anwụ n'ihe nwere wee nye ndị ọrụ ahụike, anyị ga-akwado gị, ka otu jikọtara ndị ọrụ ahụike Nigeria Medical Association NMA gwara Tinubu, Obi na Atiku.
ọ bụrụ na ekwu anyị ka unu si wee kwado na ngalaba ahụike o, ọ bụ nke a ga-eme na anyị ga-akwado otu onye n'ime ụnụ. Otu NMA Nigeria Medical Association na-agwa Tinubu, Obi na Atiku, ndị nke pụtara iziokwu onye isi ala Nigeria. Governor Ugwanyi built our 40-kilometer road abandoned for over 50 years. Youth stakeholders counter rebels. Governor Ifeanyi Ugwanyi ka na-ekwu na ọ rụrụ okporo ụzọ awara awara nke kilomita ya ruru 40 ma bụrụ nke a gbahapụrụ kamgbe afọ 50. Ọ bụ ndị ndu ụmụ ntorobịa na-ekwu nke a wee na-agwa ndị niile na-ekwutọ Ugwanyi ka ha mechisie ọnụ ha. Mgbara njebe n'akwụkwọ akọ ndị a ga-agụta ya nke ọma. Ọ dị mma, anyị na-aga n'iru maka na isi adịbịa nwa ngwere ka onye ga-anwụ. Dịka nna mmadụ n'akwụkwọ akọ dị iche iche dịka ha na-adabata, abanyela m ugbu a n'akwụkwọ akọ nke Daily Post. 2023 INEC announces date for Bayelsa, Imo, Kogi governorship polls. Ntuli aka elu nke afọ 2023 ka a na-ekwu na ụlọ ọrụ na-ahụ maka nhọpụta ọchịchị Independent National Electoral Commission INEC na ha ekwupụtala ụbọchị steeti Bayelsa, Imo, Kogi ga-eme nhọpụta ọchịchị nke gọvanọ steeti ha gasị. Ọ wee bụrụzie n'abalị 11 nke ọnwa Nọvemba n'afọ 2023, November 11th, maka Bayelsa, Imo, Kogi na ndị ọzọkwazi. Jee gụtazie ya nke ọma n'akwụkwọ akọ nke Daily Post. Court nullifies all APC primaries in Rivers State. A na-ekwu na ụlọ ikpe anọrọla nnọọ wee kagbue nhọpụta ọchịchị ime obi praịmarị niile nke APC mere na Rivers. Ụlọ ikpe akagbuola nhọpụta ọchịchị ime obi praịmarị Rivers steeti. Amara m ihe mere eji wee kagbuo ya, gbara jebe ka ịgụta ya nke ọma o. Nwere ka ụbọchị taata si wee dị. In 2023, Atiku's presidential bid suffers a setback as Autumn Benue elders withdraw support. Ntuli aka elu afọ 2023, ya bụ ịchụ nta nkwado maka Atiku ịbụ onye isi ala Nigeria. Ọ na-adazi ajaja ugbu a dịka Autumn jụrụ na ọ gaghị akwado Atiku. Ndị okenye niile enwekwaziri na Benue wee na-ekwukwazi na ha agaghị akwado Atiku ma ọlị. Jee gụta ya nke ọma n'akwụkwọ akọ nke Daily Post. Akụkọ ka na-adabata n'akwụkwọ akọ nke Daily Post ugbu a. Breaking. Ọ dabatakwala ọzọ n'akwụkwọ akọ nke Daily Post ugbu a. Kenya arrests Buhari government loses against NNAMDI Kanu in court. Maka nnụrụ ikpe o. Etu ọchịchị etiti Nigeria si wee jee kpuchie Maazị NNAMDI Kanu site na mba Kenya. Ụlọ ikpe amaala ọchịchị Buhari ikpe o. Wee dọọ ha aka na abụ na ntị na ha mara ebe ha si wee kpụta Maazị NNAMDI Kanu na ha kpuchie ya nso ozugbo. Akụkọ a ji nwayọọ nwayọọ wee na-adabata aga na-eme ka ị na-amata ka o si ada. Mkpuchiata esitere na mba Kenya wee kpuchiata Maazị NNAMDI Kanu n'ala Nigeria.
Ọchịchị Buhari akụọla afọ n'ala n'ụlọ ikpe na nke tata o. Ọ dị n'akwụkwọ akụkọ nke Daily Post. Abụrụ Chibuike na-ekwu dịka nletipụkwaziri anya n'akwụkwọ akụkọ The Nation aka wee na-adabata n'ikem. Breaking court awards FJ 500 million naira damage over KANU'S rendition. Ụlọ ikpe dị n'Ụmụahịa adago ọchịchị etiti Naịjirịa nha ijeri puku naira 500 million naira nke ọ ga-akwụ Maazị Nnamdi Kanu maka isite na mba Kenya wee kpuchiate n'ala Naịjirịa n'ụzọ iwu na-akwadoghị. 7 staff rescued as fire got WAEC office. Awe na-ekwu na ndị ọrụ n'ụlọ ọrụ West African Examination Council ụlọ ọrụ WAEC ka a napụtara dịka ọkụ nọrọ nnọọ wee gbapịa ya bụ isi ụlọ ọrụ nke dị na Yaba steeti Lagos. Ekene dịrị Chineke. Mmadụ 7 n'ụlọ ọrụ WAEC ka a napụtara ndị ọkụ gara ịgbagbo dịka ọkụ tapịara ụlọ ọrụ WAEC na Yaba. Apụọla n'akwụkwọ akụkọ The Nation ugbu a dịka ndọrọ ihu n'akwụkwọ akụkọ nke Daily Sun. N'akwụkwọ akụkọ nke Daily Sun ka nke a si wee debatakwazi after fire. Ụlọ ọrụ WAEC wee na-ekwu na ngwongwo ha niile nakwazi akwụkwọ niile nke dị n'ụlọ ọrụ ha na-enweghị nke ọkụ metụtara, na Chineke nyere ha ka nnọọ ọ dị mma. Ekene dịrị Chineke anyị. Chineke mma mma o. Dịka m na-agbada n'akwụkwọ akụkọ nke Daily Sun, nka wee dabatazi ugbu a. Defecation, human activities polluting Imo water source, government. Defecation, human activities polluting Imo water source, government. Nke wee na-ekwu ije mposi n'ezinụzọ nakwazi ọrụ aka nke mmadụ na ọbịa na aga n'iru na-emetọkọsị mmiri dịgasị iche iche ndị nke nwere na steeti Imo. Ọ bụ ọchịchị steeti ahụ na-ekwu nke a. Ije mposi n'ezinụzọ, ọrụ aka dị iche iche mmadụ na-arụ na ọ bụ ha na-emetọkọsị mmiri ọṅụṅụ dị iche iche nwere na steeti Imo. Ọchịchị steeti ahụ na-ekwu nke a. NLC urges government to mitigate flood menace. Otu jikọtara ndị ọrụ n'ala Nigeria, Nigeria Labour Congress, agwala ọchịchị etiti Nigeria ka o bikono gbakeri n'ala dịka dị mkpa ịhụ na ewetara ogbugbo nye nsogbu nke ide mmiri wetagoro ụmụ mmadụ. Fortify your environs, CAN tells churches. Fortify your environs, CAN tells churches. Gbakwanụ mbọ hụ na unu nwere ezi nchekwaba odeshi na gburugburu ụlọ ụka ụnọ, ka CAN gwara ndị ụka. Gbakerikwa n'ala weta na ezi nchekwaba odeshi na gburugburu ụlọ ụka unu niile, ka otu jikọtara ndị ụka Kraịst, Christian Association of Nigeria, gwara ụlọ ụka dị iche iche. Apụọla m o. Ọ dị mma dịka m chọrọ ịpụ akụkọ nke wee dabata n'akwụkwọ akụkọ nke Daily Sun. Stray bullet hits Ebonyi student in hostel. Chai. Akụkọ bụ akụkọ dị mwute o. Ka m ewere ya ọzọ. Stray bullet hits Ebonyi student in hostel. Nke wee na-ekwu na mgbọ egbe nke farịrị efari o na-amaghị ebe o si wee dapụta wee jetụọ otu nwata akwụkwọ nọ n'ụlọ obibi ụmụ akwụkwọ hostel. Akụkọ mere ka anyị matao na otu nwata akwụkwọ n'ụlọ akwụkwọ Kano Ibiam Seminary Secondary School nke dị na Abakaliki nọzi n'ụlọ ọgwụ ugbu a wee na-anya ndụ
dị ka mgbe egbe amaghị ebe o sitere bịa chọọ ya bụ nwatakịrị chai ọ bụrụ ọnọdụ mmadụ n'ọkwa na be ya ọnọpịa ihe nwanụ Chineke buoro anyị aghawo. onye amagịrị ntị ọkazi anaghị eju akpa ekeche ya ọnụ. Otu a ka m ga-esi wee gbado ya na nke tata n'oge isi akụkọ dị n'akwụkwọ aka ala anyị. Aga m ejebezi nnọọ ka m gbaghepụ igwe okwu a ka ị wee nwee ike bata wee tụta ụtụ nke gị, mana ọ ga-abụ ma ị na-acha m ozi abụọ ahụ ya etemasị nye na nkwụ n'oge ihe mere ma okwu dị kpụrụkpụrụ edewenụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata biko ekwutara mmadụ akajala onye ọbụla ekwekwala onye dara ibi wee chọọ ka itobe afọ naanị kwa okwu dịka onye asụrụ asụ. Ndewo onye ka anyị kwudoro ebe a. Ndewo nọ aha gị na-ebe isi agbọ gaa n'iru gaa n'iru. Ọ dị mma ya gaziere gị ka anyị nabata onye ọzọ. Ọ dị mma 08151017777. Ndewo aha gị nọ nọ ya gazie. Ndewo 08151017777. ije n'iru akwa YouTube ị ga-enweta anyị tụsa ozi a ka ọ na-aja ejezu mba ụwa dum. Ndewo aha gị na-ebi isi agbọ nọ nọ Second Timothy. Ọ dị mma ọ dabarịla osi m n'aka. Ndewo ndewo nọ aha gị na-ebi isi agbọ garịrị. ya gasịrị gị mamawo. Anọ m n'iru akwụkwọ Facebook ugbu a nke YouTube. Ezinụlọ gị bụ Izuke ka
ya gaziri gị ị na-ekene Maazị Nnamdi Kanu. Ọ dị mma. Udeze Livinus akụ na-esi obi ike n'isi okpo ise ihe ọma Chibuike haziri mee ka onye nwe nọ gọzie m ya gọzikwazịa gị. Dịka akwụkwọ akụkọ Kebụl siri wee kwuo, kedu ndị ala anyị amataghị na ezi aha ka ego mere mba ụwa jiri wee tụọ ndị ala Naịjirịa ọmụ. N'ikpeazụ ekpere gị bụ Ojiọfọ gala. Ọ dị mma, ịgaziri gị akụ na-esi obi ike. Livike Papa Philip ise ọchịchị etiti Naịjirịa na ha mụtakwawo etere ụgba etere azụ. Maazị Nnamdi Kanu bụ dike ochie na mba Afrịka. Ọ dị mma, ya gaziri gị Papa Philip Obi King ise udo dịrị m isiri achị na ya gaziri gị ị na-ekene anyị. Nke ga adabatara ebe a ugbu a onye ụlọ elu ise ehihie mara m mma. Ọ dị m ya makwaziara gị isi anyị jisi ike n'ọrụ ebe a. Willie Nwosu ehihie ọma Chibuike. Ala Naịjirịa na ha tụnyekwana onye ọbụla ha chọpụtara na ọ na-arịa ọya. Willie Nwosu nke a ka otu a ka isi wee dị ya isitere Itowere Ancient Kingdom. Nke gị dị ebe a Nnabuife aka Chukwu Chinasa isi Chineke gọzie m na ezinụlọ m ya gọzikwazịa gị dịka ị na-esonyere ụlọ mgbasa ozi Omega. Costa Chinonso Jude ekene dị Chukwu maka nke a isi na obi na-asọ gị sọsọ aṅụrị aṅụrị. Mara m ihe mere obi ji asọ gị sọsọ aṅụrị. Otu a ka isi wee dị ya Kendo Odogwu na Epempe wee na-asị ekene dị Chineke maka inye Maazị Nnamdi Kanu mmeri na nke tata. Isi na obi bụ gị nzo nzo ọ dị mma ya gaziri gị. Nke gị na-adabata ugbu a Iziogo Samson wee na-asị agaghị m agụ nke a. Iziogo agaghị m agụ ya. Ụbọchị ọzọ edezie okwu ga-edozi maka na ihe anyị na-eme ebe a bụrụ ihe ụmụaka. Ọzọ Francis nke ga-adabatara Nnamani isere Amagonzo na steeti Enugu wee na-edebata ozi a isi ehihie ọma. Ọchịchị etiti Naịjirịa gee ntị n'ihe ahụ ụlọ ikpe kwuru ma gaa n'iru tọhapụ Maazị Nnamdi Kanu. Otu a ka isi wee dị ya Ọzọ Francis. Izu King isitere Ụmụjiọka anyị agwala nke gị ya gaziri gị na-ekene anyị ekene ọnụ mama Stanley Oluchukwu Agụata Kọpa. Nke bụ eziokwu bụ na mmeri Maazị Nnamdi Kanu nwere n'ebe ọchịchị etiti Naịjirịa bụ ihe ziri ezi. Ndị Imo kwesịrị iji oge aghọtachara m ihe idere ya gaziri gị Stanley Agụata Kọpa. Nke ga-adabatala Ikenna Daniel Isai jisi ike Reverend Chijioke Ikenna Obi ka isitere ụmụ Owere Amikolu na steeti Imo mama Pastor Reverend. Nke gị dị ebe a Chidera Blessing ọ na-asị Maazị isitere ọhụka abịa na Nọfịja ị na-ekele Chineke maka ikpechitere Maazị Nnamdi Kanu ọnụ ya ma nye ya mmeri. Ekene dị Chineke otu aka isi wee dị nso otu a wee gụpụta ya. Nke gị adabatala Ifeanyị Ejimkonye Ejima isiri obi akpụ egbe ma gịnị mere na ọchịchị etiti Naịjirịa achọghị ịkwanyere onwe ha ugwu ma tọhapụ Maazị Nnamdi Kanu. Ọ dị mma ya gaziere gị maka izibata ozi gị ihe dere o buru ibu daalụ. Nke gị dị ebe a Godwin Chidubem isi ehihie ọma isitere Amaisi ọchịchị etiti Naịjirịa rube n'isi na iwu ụlọ ikpe nyere ma tọhapụ Maazị Nnamdi Kanu ka udo wee chịa n'ala Naịjirịa. Ọ dị mma ya gaziere gị Ezinna Benedict isitere akpụ dịka gọọmenti etiti na-amasị anyị obi ike maka ezi nchekwa n'uche nke tụkwasị obi na nkwa gọọmenti etiti maka na ha jidere. Adịma ya gaziere gị mamawo. Ozi ka na-adabata agwala m nke gị Ifeanyị Ejimkonye ya gaziere gị. Kenechi Kelvin nke gị dị ebe a ugbu a ise ịkwadoro ihe ahụ otu jikọtara ndị ụka Kraịst ya bụ Christian Association of Nigeria kwuru ka ụlọ ụka ọbụla hiwe amụma nchekwa bụ ọkpọkọpe na gburugburu ụlọ ụka ha. Akwa maka ada ama ama ya gaziere gị Chijioke Moses izitere Ụraze Oko ise gịnị mere ọ dị ma ọchịchị etiti rube isi na ya bụ ntụziaka ụlọ ikpe nyere ma kwụọ Maazị Nnamdi Kanu ego niile a gwara ha ka ha kwụbịa ya. Ọ dị mma ya gaziere gị Kenechi Okoye ọchịchị etiti Naịjirịa. Ọ dị mma onye ọbụla na-ekwu maka Maazị Nnamdi Kanu ya gaziere gị Kenechi Okoye. Ndewo aha gị
Ganero. Mama. Yagasia. Levi ke Papa Philip Levi no se mesito ha. Kegide ebe a ise onye bụ na jego Jeremiah isi nke 12 amaokwu nke 11. Ọ dị mma. Enwere ihe ikwuru ebe ahụ. Yagasiere gị onye bụ na jego ya. Ka ọ dị Jenny ise ihe ọmanwụ hazuru mee izutere ọlụ ị na-ekene Chineke onye mere ka Maazị Nnamdi Kanu nweta mmeri na nke taata. Yagasiere gị ka ọ dị. Solowise Dictionary ihe a ka ị zara ọchịchị Nigeria harube isi ma tọhapụ Maazị Nnamdi Kanu. Solomon Eastern Imo State. Ndewo. No, aha gị gbapịa ọsọ. Yagasia. Mama. Anyị na-aga n'iru na-eburu oku ekwentị jee n'iru ọkwa Facebook, YouTube. Agwara m gị na YouTube a dị oke mkpa. Jee ebe ahụ tụtara anyị ụtụ, tụsara anyị ozi ka ọ na-eje na mba ụwa dum. Ndewo. Aha gị? Ebe ka ịsa kposi igwe? Yagasia. Adam Yagasia. Chinemere m Okeke Yagasia ka anyị nwetara ozi nke gị. Kedu onye ọzọ n'ebe a? Don Tino Yagasia anyị nwetara ozi gị. Angela Chukwu Meze Yagasia ka anyị nwetara ozi gị. Sa ijisi ike na ihe anyị na-eme na-adịghị mma. Ability nọ nso. Isom daalụ ezigbo mmadụ. Ability. Stanley Oluchukwu Yagasia Izu King enwetara ozi gị mma mmanụ. Ndewo onye ka kwudoro ebe a? Chief Charles nọ. Ọ dabarela osiri m n'aka maka na ama m na ọtụtụ ndị nnukwu n'ahịrị. Ndewo. Ọ dị mma. Ndewo. Aha gị na-ebisi agbọ? Emeka gaa n'iru nna. Yagasia. Adema. Yagasia.
Obi edele Ifeanyi isere ọzọli Sofia anyị nwetara ozi gị Obi edele Ifeanyi obi edele egbuna m egbu awụzikwa m na-eme ihe a obi edele ọwụrụ obi edele ịma n'Igbo enwere ka nsogbu n'okoro ya anya Anayo Obo anyị nwetara nke gị Uche Anthony mama anyị nwetara nke gị ka ọ dị Jenny Amaka Emode ya gaziri gị Arinze Peters ya gazie Ena Peter ya gaziri gị Emmanuel Nwa Maria ya gaziri gị Favor Nwanosike ya gaziri gị Successive Ebube ya gaziri gị Nnaemeka Kendrick ya gaziri gị ndị niile binyere anyị aka ịhụnanya unu agbanya ndị onye ka ekwudoro ebe a aha gị na pụọ n'ebe redio gị dị Emeka mba agaghị m anabata gị ị chọrọ ihe a nkwụ na ntị ka ntị mgbu banye m n'arụ ajụ m pụọ n'ebe redio gị nọ pụọ n'ebe redio gị nọ mama aha gị na-ebisa agbọ nnọọ oke esi na Buhari ghọrọ gịnị aga m achọ ka iwepụ nke ahụ ya gasịrị gị 081540177 okwude kpụrụkpụrụ dewenụ kpụrụkpụrụ wee pụọ ya ndamama ndewo nna Amnisha hite nna nọ ahụ dị m mma ka ekwe na enwe ihe m na gị nwekọrọ ka anyị amazi ọ dị mma nsogbu adịrọ ọ dị mma ya gasị Adema. Ya gazira gị. Adema. Mama. Otu a ka ị ga-esi wee suso ya kpọm na nke tata n'oge isi akwado n'akwụkwọ aka ala anyị nke tata bụ Wednesday ikpeazụ n'ime ọnwa Ọktoba. Sonyere anyị echi niile maka agbọghọ nke ya bụ ihe mere mee. Biko isi akụkọ niile agụpụtara na nke tata ma ntụnye otu ndị a niile unu nụrụ n'ịrụ akwụkwọ Facebook na YouTube ma ndị kpọrọ akpọ lekwa na ebe ụlọ ọrụ mgbasa ozi onye gafere.